Gọvanọ chiburu Imo steeti Owele Rochas anaghị Okorocha nwere otu ngili Igbo wepụtara anyị mgbe ahụ akpọrọ ya iberiberizm. Iberiberizm bụ mgbe mmadụ nọkọtara hapụ ara na-aṅụ akpụ na-ekwu okwu mkpọkwu. Enwere onye ọzọ si mkpọkwuizm, ya bụ na mmadụ dara iberibe ọ maghị na ọ dara iberibe. Ka ị ga-eji dị ka ọnụ akọrọ. Enwere ihe ọtụtụ ndị mmadụ na-agbapụta na soshal midia na-ekwu asị ndị Abakaliki na-eme nke ama ndị Abakaliki na-eme nke ụfọdụ asị nọ ndị izi ụfọdụ asị na eziokwu bụ na dịka ndị oyibo na-ekwu no smoke without fire. Mana ịma njizi maka na asị na a na-emu na unu dị etu a ị bịa na otu a oyibo pụnara wee na-ekwu ihe dị agha ọ kachasị na soshal midia ịfụ na mkpọkwu ka ị na-akpọ. Ọ bụrụ na ejide eketa asị na eji ụmụ anyị na ndị eke ji ụmụ anyị ụnọkwụ na ọ dara ha ahụ ijide onye ọbụla bụ onye Igbo. Ka mmadụ ga-eji pụta na soshal midia na-asị na nya bụ onye Ebonyi steeti na ikwuo egbuo ikwuo amafughị isi ikwuo ewere anaghị mesu ya. N'ime anyị abụ m onye Ebonyi steeti, anyị egbu mma mgbe oge egbu nwanne mgbe ogu ghọtago. A sị na abịa n'Enugu steeti na anyị na-akpa ike, anyị nwa bụ ndị Ebonyi ọnọtin izuzu egbuo oge egbuo anyị bụ ego kasụ ya ịghọtago. Ọ nwunye m juru Naijiria as a whole ịghọtago. Ihe ọma azụ enwere na-asị ka anyị tinye ọnụ tata ka mmadụ ga-eji pụta na-ekwu ụdị okwu a na ya bụ onye Ebonyi steeti. Epetike ndị Igbo Ugwumba biko isokọ mfụ nke a na-afụ nya bụ ife onye hụm ọnụ nwoke tegete ndewo biko ka mkpọbata Epetike mana Epetike tata imekwenye ka ọ dị ka ọgụ ndị Anambra na ndị Ebonyi maka na ihe anyị na-ekwu bụ ka anyị tinye ọnụ na ana Igbo niile na onye ọbụla mewere mkpọkwu maọbụ onye ọbụla mewere ihe dị agha anyị akpọ ya sị ya nwoke m na ọkụ ikuku anya na-akọ onye nwanne ya na-agbaji egwu ya bụ tinye okwu ọnụ. ndị banye ekene m etunusu wee marụ afọ mgbochi dị Chidera Epetike ndị Igbo ya bụ obi eziokwu ime obi eziokwu. Ife onye isi ọkụ nga na-agwa unu bụrụ ka ọla ka ọmụ na ndị Ebonyi ihe abụ obi eziokwu nke bụ eziokwu ka m na-ekwu ha ma akụ ya mmiri. Ebeta onyonyo ụnụ ya afụ na nke a egosi unu bụ sọmbọdị ṅụrụ mmiri ala pụtara na-aba yiri sọ boxers asị onye isi adịghị mma na ha bụ onye Ebonyi na ha bụ ndị Ebonyi na ha na-egbu mmadụ ime egbuo gị ime ebe gị kesụ ya. To him content ka ọ na-eme ọkwa ya kere message ọ na-esend to outside asị aga Ebonyi. So ọ bụ na eje recently last week or last month this month ka somebody said that onye Ebonyi ji akodo pistol wee pịawuo cousin ya ọnwụọ te ya ọ nne nwaanyị ka ọ pịawuo ya maka na ọ na-agba bọyị maybe ka o steeti go whatever ga cousin ya ọ họrọ pịara onye Anambra na onye Ebonyi nwanne ya nwoke. So with ihe onye akwuru kịta it shows that na igbu mmadụ ya na maybe na ha na-enwere ya ọṅụ. Onye mere ihe a kwesịrị ka gọọmenti kpara ya aka ndị Ebonyi kpara ya aka because nwanne mmadụ ka ọ bụ ha ma onye ọ bụ akpara ya aka ozugbo ka ga-ewere nga melụọ ya ahụ because na that brings me to content creation. Ọ bụ so na Ebonyi maybe nke ka bidoro ọfụ gaa Ọnịcha ife ihe amara ya ekpe ha content creation mmadụ ya apụta etu a ife ihe na ọ na-eme bụ ohi ife na ọ na-eme bụ ka esi ezu ohi na oge gaị ka ha bụ ịpụta ezu oge ohi anaghị egbe eticha gị. Content creating unu na-eme bụ unu na-egbubu unu na-egbu fuche unu o nwere ike isi na Facebook na monetize gị mana ogbugo gị nwere ozi can go anywhere. Onye ọbụla fụgị n'ụzọ fụgasị onye ori onye ọbụla na-afụ ndị Anambra ụzọ afịa ka ndị oyi onye ọbụla chịrị ije Ọnịcha ebelieve that nọbata jidesie fon ike na nkwere ike izu ya 10 minutes of the day. Ihe meseji ị na-ahapụ ka meseji na-ahapụrụ ụmụaka amụrụ outside ka ị na-emeseji na-ahapụrụ ndị nwazi amụrụ n'obodo chọrọ ịbịa n'Igbo ọ bụrụ ndị Ọnịcha ka ọ bụ ọ dịkọ ya bịa ịmụ na ihe ọ na-achọ ihe ọ na-afụ bụ ife na-eme n'Ọnịcha. Epetike ka akwụkwọ eziokwu ọkwa eziokwu na-achịghị onye ọbụla chịpụta ọgọdị ya n'ezi. Ịma na isigo na Abakaliki Ebonyi steeti kpụba anyị na Ọnịcha ka anyị dobiri nke ahụ obere ọkwa na Ọnịcha ka onye ọrụ m na-anata mgbe ahụ wee rute fụ agaba okpuo mmanwụ ọsị ya gbacha boys ahụ the boy wee wepụta ego fili enyi ya na-enye mmanwụ ego na ihe ihu Krismas wee were ego nye mmanwụ ọsị nwoke m
na ọbụkwu dị aka na wee mepee ihe na ogosi ya egbe na Christmas ogosi ya egbe kema na ihe a ga-ekwu bụ Ahinze Soludo na Soludo ekpu ego ndị ara niile n'ebe ahụ na Ọnịcha adịghịzi etu ọ dị ya bụ na boys kwesịrị ịdị na-egosi ihe dị ugbu a ọ bụghị nke mere gara aga maka na ọ bụrụ na emewe ihe eji ekwe ihe mere na Ọnịcha gara aga enwekwa onye ga ma ndị na-aba ụgbọala ikwugo ihe a na-eme ndị na-aba ụgbọala mbọsị onye ọrụ m na-eso ka abanye ọka na-achọ ga-abanye ka ga-abanye ka were ụra taa ya gbaa n'Ọnịcha ebe ahụ n'Ọnịcha ka eji nwaanyị amalitere iji nwaanyị lodu moto ka anyị hapụkwara nke ahụ na ka ọ ghara ịbụ ihe na ịgakwa n'ebe ahụ maka eziokwu na-akwụ ọtọ kasị gị ihe mere that na ịgago na ya already n'oke nya ka ekwuchara mmechi ọnụ mana not possible mana ikpugokwa anyị pụọ na nke Ebonyi steeti anyị nọ ya a na-ekwu ofe ọ create content ka m na-ekwu na onye nke ahụ m na-eme ihe na ebe na ijụọ masị m na enwere ihe o sere ọ na-enwere onye ọ chọrọ iyi egwu ịma dịka etu ọ na-abụ anọkọta mgbe ahụ ụfọdụ ebupụta foonu osesi anyị onye apụta n'ezi ụbọchị Mọnde onye apụta n'ezi ikekwe enwere ndị ọ chọrọ iyi egwu ịma na ọgụ dagasịrị na mpaghara dị iche iche na Ebonyi steeti mgba ikekwe ọ bụrụ na enwere ndị ọ chọrọ iyi egwu ka ha mara na o mee ihe ọ mara sa ịbụ ndị Ebonyi ọ bụrụ na Ebonyi ka ọ na-enye sị ya eje mma yi onye Ebonyi egwukwa a na-eyikwa okay now the thing is what I'm if na report mbụ that na abịa na mmemme gere si na content creation ọ bụ na Anambra ọ bụ na Imo ọ bụ na Ebonyi jụọ onwe gị ajụjụ ihe ị na-ekreti ọ content ka ọ bụ konzus ka ị na-eme ọ dị ka divert ya one girl pụtara na-ekobe ike everywhere na content ya si na onwe na 100 million viewers a na-akụ aka ụmụ nwoke na-aga ịfụ ike nwoke na-aga ịfụ ike nwaanyị mmadụ iche na ọ ya amụta ụmụ o nkwere ike o krete content a krete ego kwema mana ọ ya amụta ụmụ generation ya niile ihe eji na-ama ha agbasị ndị ara mmadụ ama nje dị ebe ahụ mmadụ ama nje dị ma nnụta ma nnụpụ ọkụ mana enwere mgbe na etu ihe si aga kịta na enwere mgbe ọ ga-abụ ruo etu o si ha aga kịta a na-afụ onye isi dị mma dịka onye na-enweghị uche dịka etu ọmụ na gị na-eme na anyị ma n'isi dị anyị mma maka enwere nke a na-akpọ okora ka ọ gị na-agba egwu ajaghị ike na-eme ihe na mechara izu one ma one gara aga ọ gaa na ya na-agba egwu maka Fela ama m ka ilotara ya na kpochugbuo ihe na chigba obodo oyibo sọ ihe ọ na-eme bụ ija ike ewere ya marịa ndị ọbụla amarakwa ya n'ụwa niile ya bụ na ọ dị m ka ewere mgbe ọ ga-abụ ruo ị na-eme egosi na isi dịghị mma a na-afụghị dịka onye na-enweghị uche maka na ndị ara bụzi ihe na-achị nke ruo mgbe ahụ na mana họkịta anyị ka nọ isi dị anyị mma ka ya bụ ife ihe ọjọọ ema nkwu ihe na-ekwu ọ bụrụ ka onye jegharị ike ka mbịa nwere akpa pịachie ya na onye na-ekwu bụ na ka ama na ife a bụ nsọ anyị ka ụmụaka ndị ebidobeghị jere ebe na-enwe interest mana ihe ajọgburu onwe because mgbe ị na-ekwu okwa mgbe ọ ya eruo ewere ya mmadụ na generation a eteta so that na nna nna ya zuru ohi a sị na nne nne na-ajaghị ike n'ahịa because ihe na-abụ ihe eji ekpe mmadụ ikpe so content creator na-abụ ife ya na-ezuzugharị back to nke nwa Ebonyi a polisi kwesịrị akpụrụ onye a ewere nga mere ya ahụ o si na nga pụta dị esesa akpụrụ ya because ka ọ kọwa ebe a na-eri anụ mmadụ ebe a na-eji mmadụ emesu ya maka ihe ọ na-ekwu from experience egbo ya were emesu ya who are you trying to threaten or impress so if you have brought ọtọzi amụ and ihe abụ Igbo na-emechu ihu onye si na Ebonyi because ihe isụrụ Igbo ka ọ bụ anyị manụrụ ihe na-ekwu onye ọbụla na-akọ more difference between onye Yoruba amụghị very iche between Anambra Imo Ebonyi Abia ihe ụmụọdụ ncha na-ebu ndị Igbo even ndị Delta ha nche na-ebu ndị Igbo to them so ihe na-emebu ndị Igbo ka ị na-emechu ihu igbo mmadụ mana ka igbo na ị na-egwuje egwu ndị Hausa na mmadụ eji nwanne ya apụala akagbuna kama na enwere ofu ihe ọzọ ịma na dịka ihe anyị kwupụrụ kịta mgbe Nollywood bidoro ihe a bịara tụgharịa be anyị bụzi sụsọ ebe a na-agwọ ọgwụ ebe eji ego ebe eji ọgwụ ego na-eme ihe na nke bụ na onye dịka KOK akpọwo ya Night Sacrifice amaghị m ka nwoke ahụ mazikwara be dibịa na-abụ yes mana dịụtọ ihe ọ na-eme dịụtọ ihe ndị na-ede skript na-ederi ọ na-eme ọ daa ka ga-asị na onye ma bụ onye isi ndị ọbụla gbasara ọgwụ ego ihe ọgwụ ego na ọgwụ igbu mmadụ na ọgwụ ime nta n'ime ime ọ bụrụ na a na-ekreti kind of image dị very very negative mana ọzọ dị ka ibi ya nke bụ eziokwu bụkwa nke bụ eziokwu bụkwa na iruo na ụfọdụ ebe na Ebonyi steeti na amakwa ha dịka ndị ọgụ mgbe gboo
mgbe ahụ ikwuo ndị abịrịba war dance ndị asịghị na ndị a bụ ndị arọchukwu ndị nụrụ ọgụ mgbe gboo ndị nụsara ndị bekee ọgụ irute na Ebonyi steeti enwere ndị amarụ dịka ndị ọgụ ndị nna nna ha nụrụ ọgụ n'ụtụ ihe nke bụ na ọtụtụ ebe dị iche iche enwere ebe n'afọ gara aga ka afọ abụọ gara aga ka enwere ebe abịara kwatusie ụlọ ha n'Enugu ọ na-ese okwu eziokwu dị n'ime bụ na mgbe ahụ na ndị obodo ahụ kpọrọ ndị Ebonyi steeti ahụ ha rute ebe ha dịka ndị ike ọgụ dị ndị isiekwu ọnwụ wee nụchitere ha ọgụ nyere ha aka nụọ ọgụ na-atọ ha ka nnu bụ ndị nna nna ha anyị makwu na ọbara da atụ asị ya bụ na ndị ahụ amụrụ n'anya ọbara anya mmemme pụtaziri kịta wee chefuo na oyibo apụna adịkwa ama na imekwe ya na ọ bụzikwa ọgụ ihe ụfọdụ n'ime ha chefuru mgbe niile ọgụ na-agụ ya bụ ka anyị mara na enwere ndị bụ ọgụ na-agụ ndị nna nna ha nụrụ ọgụ mme ọbara ka dị ha n'anya mana ama njizi na ekekwe na enwere ndị ime ha na asịsị sikpo onye ọbụla ka ọ ghara ịbụ ebe ọbụla afụrụ onye Abakaliki asị ọkwa onye ndị gbufish ọ bụghị Abakaliki niile abụghị gbufish ndị ezi niile abụghị gbufish a maara na enweghị obodo unu karịa unu ga-anụ ka Modakeke na ndị otu ndị Agụleri na Ụmụleri agwa emechaa na nke ha onye ọbụla kposa nke ha kịta nke unu mere ihe mmarụ na o ruo na 1 century ago ka unu ka ji abịa eyi ndị ụfọdụ egwu mbakwa biko onye ọbụla kụrụ nwa nkịtị ya na n'ụdị nke m si chọwagodo onye bụ nwa amadi achọta ya ekechigodi aka na abọgogodi ofu aka ka ọ gagodo except ma ọ bụ na o so na ndị bi n'ime ọhịa echewe one day a ga-akparị aka mana onye ejine maka ihe ofu onye mere kpọọ na Ebonyi steeti niile ma ọ bụ ndị Abakaliki niile ọgọ ngọkọ mgbe onye Abakaliki ana ama m na anyị na-aga ebe ahụ na-aga ya na-abata afụnubeghị m ebe emere ụdị ha mana enwekwarị ndị isi akpụrụ nọkwa n'ebe niile ha nọ ma n'Enugu ha nọ na Anambra ha nọ enweghị dịka anyị na-ekwu aka odo o juru anyị Igbo niile enwere mgbe ọ nakọtara dịka a ga-asị na ụmụ nwaanyị Igbo bụ ndị gbara ajọ obi na ịkpụta ha na ihe ha na-eme ụmụ nwaanyị ụmụaka bịara ịgbara ha maid na-atụ ekeghị ya bụ na enweghị ebe ndị ajọ mmadụ na-adị kama gị wee pụtazi na soshal midia bịa kwuo na ndị bụ unu biko ndị ụmụnne ya kwesịrị ịkpọtagodi ya mkpọta ya mpịacha ya 6 ọ na-akpọ ezi ya ndị uwe ojii epụtịghị pịacha ọnọdụ aka anyị ndị be anyị ka anyị si wee kwu ife adịrọ obi mma maka na ihe abụrụzi kọntent maka a na-eme na ọ bụ na adreesị ụmụazị ọzọ ebido ọ wụsọpụ ka ndị ara dị everywhere ọkụ ifu na ibu na Anambra ndị ala akakwu nkụ na ya mana a na-amaneji everything na maneji zobe onwe gị ihe na kịta eme ọ bụ na onye ọzọ werezie tomorrow like he said bido condemn mgbe ndị Ebonyi sị na ọkparị n'ome nke ọzọ ọ bụrụ ka esi ekwu okwu chọọ na onye kwuru ife a because na vidio ya zuru ezu ọ pụtara apụta ụnụ awọchi akịta na ịda ọ pụtara ọfụma ihe pụtara ọfụma ụmụnne ya esi ji ekpụta ya ka a pịapịa mkpụrụ ọkwụ n'anya ka ma na deliverance ya abịa then ndị content creators nọ n'Ọnịcha nakwa ebe ọzọ na-ekrete content ọ bụghị ikrete nzuzu ịbụrụ ikwurigba oge ọbụla ihe na-ekrete bụ ohi ama aka ọgwụ mmadụ nke na-ebe were amụ sometimes ọ na-akpọta obere ụmụaka pụtara ụwa mgbe ha ma tinye si na into content ike ọ bụghị dibịa ọ bụrụ na-ewe nke ọzọ ị na-etinye that mecha o build into that person ka ị chọrọ ka life ya bụrụ ị na-achọ ego Facebook ụmụ nwaanyị anyị ma na ihe unu na-eme na content o nwere ihe na-ekwu n'ọnụ ị na-ekwu emebi eme na Facebook na ụmụ ha na-enyere gị aka omenye nne gị na gị ndị nyere aka ihe ị na-akịta afụ ịnụba ụdị o nwere ike mgbe ya anụ di ike ọ bụla kwado wedding next week ofu onye weta egosi di gị this week o mego severally nwoke nwa na ya gwa eneted I said nwoke ana after using me after nke ma mere onwe gị ka I turn I stop all this immorality and promote bad things if I have brought content and all because kita enwezi script writers ndị emecha at least vet enwe directors no you wuta na ring right dobe ipta ina asokwu John question use oburo gị man ihe oyo against you tomorrow emezina project anyị project instead of in castigate anyị ana m ayọ ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọ anyị
content creation dị mma ọ na-enye ego mana were sense gị mebie ekwezina ka ọ bụrụ nzuzu ka eji eme ndị bụ anyị kene m ụnụ ọ dị mma na ịbịacha okwu nke m bụ na ana m asị obi dị m ụtọ na ụfọdụ ndị influencers na ndị content creators Ebonyi steeti apụta na tinye nwunye ọnụ enwe onye nke m gere nnenere ihe o kwuru ọ na-asị na gọvanọ biko kpọta ndị a ụmụ ndị a niile nọ ebe ahụ na-eme na ha na-anụ ọgụ na ha na-eme nke ha na-eme nke ha na-ebutere Ebonyi ajọ afa mere ndị mmadụ ji akpa biko jide ha nyụọ ha ịkpakwu biko anyị na-atụ anya na mgbe na-adịghị anya na a ga-egosi anyị na ya bụ nwata na-ejide ya bụ onye ọbụla ọ bụrụ na iche ọfụma ọ bụrụ na ya akọ na uche gị zuru oke ị ga-ama na e nwere ọtụtụ ihe ị ga-eji mee kọntentị na-abụghị ịpụta na ihe na bịa jaa ike ma ọ bụ mee ihe dị agha maka na ego wanụ Facebook ọ na-akwụsịkwa na ego nekwa exactly ọ bụrụ ka mgbe ndị ji ebute ego ụfọdụ n'ime anyị na-eme ya n'ụdị na ya bụrụgo media organization ihe anyị na-eme bụ mgbasa ozi ọma ihe gbasara Igbo ọ bụzi maka na Facebook na-akwụ bilion mba ọ dịghịzi ka mgbe ahụ ya bụ biko onye ọbụla gbara ọgwụ ya ṅụọ anyị na-asị biko ka ihe ọma mere onye mere ibia epetike Wumba anyị ana onye nke m